Igbo anyị abịa. Biafra has come. Ndeewonu ndị be anyị. We greet everyone. Thank you, Biafrans. Thank you, Biafra women all over the world that gathered in London to show their solidarity with our leader. That girl to show that you really mean business, that you have motherly heart. You want our leader to be released. That extraordinary rendition of our leader is paining you. The handcuff on his hand is handcuff on all of us. So we went and showed our dissatisfaction in London. We went to Commonwealth at Jazeera. We went to 10 Downing Street. We thank every woman that came from that rally. We thank everybody. You have motherly heart, because what is happening in our land now is so terrifying. The killings, the amount of killing is not showing any progress. So we have to fight. Women have to fight. Every woman in United Kingdom, you're supposed to come out that very day, because all the women all over the world, they came in. The women from America, the women from Ireland, they came. Australia, they came. Holland, Germany, Ireland, all of them, they gathered to show their solidarity. That handcuff on our leader is handcuff on the hand of all of us, because we don't have any hope anymore. He is the only person that's speaking for all of us. He is the mouthpiece of all of us. He is the leader. If you didn't come down rally and you are residing in United Kingdom and you are a woman, I want to tell you that you are living fake life. If you are calling Mazi Nnamdi Kanu your leader and you didn't care to come and show the solidarity, I'm here to tell you that you are pretender do the worst, because you're supposed to come. Women came from all over the world. There are many, they came, but those in United Kingdom, they didn't come. Only few of them came out. While I'm saying you are pretender do the worst, because in this peak of COVID, people leave their duties, their family, and many things, spend money, enter flight, and land in this United Kingdom, only to show their support, their solidarity, to fasten the release of our leader. But you are in United Kingdom, and you don't care to come out, unless you didn't hear about it, or you are sick, or you try all you could to call off your duty, you couldn't. Then you have made effort, you have made movement, then you are not pretender. But if you are here and you know you don't care to call off your work, take permission from your work, and gathered, had you been all of us gathered, there is nowhere to contain all the Biafra women in this United Kingdom, because we are many as, let me call it, thousands. Had you been, and you are in social media watching all that is going on in our land, the extraordinary rendition of our leader, the kidnap of our leader, and you are in your room crying, calling him your leader, and you used to come out on Facebook to broadcast and call him your leader, but you don't care to come out. I'm here to tell you, you don't have the motherly heart, because if you have the motherly heart, you will see the killings in our land, the marginalization, the political disenfranchised happening in our land. You don't care to come and show solidarity so that things will work. And you are here sitting and calling Mazi our leader. If you are a woman in United Kingdom, you didn't come out in that rally, and you are calling Mazi your leader. I'm here to tell you, shut up. Don't ever call Mazi your leader again, because you are pretender. You are pretender do the worst.
unless you are sick that day, or you try to call off your duty, or try to take permission, it couldn't work. But if you didn't try anything, you are sitting in United Kingdom. I'm here to tell you that you are pretender. You are fake person. Ibu adiboroja. Oyibo. Only by the word of mouth. You are calling leader, saying, I want him to be released, I want him to be released. But you see what will help to release him. You are sitting here in your comfort zone in the United Kingdom, and you don't care. You say, I'm going to work. My work didn't give me chance. Yeah, you're supposed to call off. Do you mean that all these women that came out and spent 3 days, they don't have something doing? They have something doing. They only have the passion and they have the motherly heart to show that the killing of their children is not, they don't like it anymore. That's what they come to show. Not only to go hide on your bed and start crying, or come out on Facebook and start lamenting or crying. No, you have to do something practically. Not only talking. Talking is good, but you have to do something practically. Nyabo, ihe na-achọ ngwa ụmụ nwanyị niile Igbo nọ na United Kingdom a bụ ndị Biafra. Inu na na-eje rally for release of our leader. To free Mazi Nnamdi Kanu inu ya belu so me nụrụ ya na ntị ya bụ na idu free mana ọ bụ na ị nụrụ ya ị na-akali ọzọ isi I chop that nut na nna aga ọlụ ka ngagodi ọlụ gachọ ihe ụmụaka ga-eli ịgacha na Biafra land ka ịnwa ma ọ ga-abakwa gị ihe niile a na-afụ isoro na-afụ ya isoro nọọsụ ka ịbịa maka anọ na-announce ya onye ọbụla gbakọtaba miso na IPOB misoro ibu Biafra maka ị na-anọlụ na-eleta ọnụ si na ọbụrụ miso na Biafra ma ọ n'isoro na Biafra ihe ịma bụ na ibu Biafra miso na IPOB ma ọ n'isoro ịnọlụ na-eleta ọnụ ịchọrọ ịma kịta azị asịgosi bịa ka efri rally mega rally ụmụ nwanyị maka ụmụ nwanyị apụta ihe ukwu emebe ị nọ na United Kingdom a ịnụ ya na ntị gị ịpụtara ibu adikporoja ibu fake and pretense life ị na-aghọ aghụghọ ijikwa na ọnụ ji ị na-eli ji na ede wee na-akpọ our leader your leader ma ọ bụ iweli ọnụ iji eli si na ị na-ebe akwa na ịchọ ka our leader pụta ọsọ ka esi ga-eme ka arapụ ya ka esi ga-eme si chọbagodi ka a ga-esi mee wee free our leader iweli ọnụ gị na-ekwue mana ị nọ ndị si na US ụmụ nwanyị bịa ndị nọ na Ireland bịa ndị nọ na France, Germany, ebe niile ụmụ nwanyị na break of this COVID ya a na-emeketa test eme test ukwu eme nke nta ma flight niile dị na wee lodge ya na hotel mana ị nọ na United Kingdom ịbịa nwure isi na ogini na-eme gị arụ adịrọ gị belụsọ ma ọ na-arụ adịrọ gị ma ọ na ịchọrọ ije na permission ịchọkata onwere isi ọsọ si abụ ka ma ejire ga-akpọ gị fake and pretense person. Ọ bụrụ na onwere nke ime mere move ọbụla ịbụ fake and pretense person ijikwa na ọnụ iji eliji na-ede wee kpọkwata Maazị your leader maka ala ada apụ gị unu na-eme ihe iwe ka nkịta maka ọ bụrụ na ndị niile Igbo niile Biafra bịa wee ju na this London ama mfu ụzọ na ụzọ sọsọ ihe unu ma bụ na unu na-eje akụ pati kwa mbọsị na-eche eke ukwu na-amapụta akwa na-achọ ndị unu ga-eme intimidation na onye eyi gold onye eyiro ije na-eme ma ọkụ a na-agbabe gị ma ọ bụ ịnọlụbe gị ndị si na US ma Holland ma Ireland ma France ma Germany ma Italy ụmụ nwanyị wee je spend chi ego wee bịa na United Kingdom ibi ịbịa nwure shame on you shame on you ifele kpụọ gị anya ifele meli mma n'ụbọ mma chụba gị ọsọ ịnọkatakwa na wele ọnụ iji eli ji na ede wee kpụọ Maazị Nnamdi Kanu your leader especially ma ndị na-abịa broadcast na Facebook ndị nọ na United Kingdom maka unu kpasu m iwe ya ka m ji agwa unu nye n'iru unu maka iwe egbuo m maka ọ na-abụ iwe wekete m mbịa nkwupụrụ ene ndị happy mana ịbịa challenge ya mma apịa gị ya
mpia ga apia mpia tuo gị nkwuo gị stọd maka ịmadụ ihe onwe mgbe anyị na plan this mega rally anyị akpọ ụmụ nwaanyị niile mitin Igbo niile na-ese ndilifanya si ya na a na-akpọ onye ọbụla ma ị nọ na IPOB ma ọ na ịnọrọ I say ndị je ụfọdụ bata ịma ihe ụfọdụ me feme anyị donk ya na n'ime that WhatsApp group fada reply anọ ebe ahụ na-akpọ meeting mana Zoom na-ekpe ekpele dị na ya na-esend notice ụfọdụ lie nnọọ ngwa nkịtị fanọkwa n'ime that WhatsApp group mana fada etinye fada ewepụ fanọkwa n'ime that WhatsApp group ihe ha na-emezi mmadụ ịtọ ka ngụtara ya na-eme ya and ịma onwe gị atụọ inu agịlịga nkata onye tara alụ amali ịma onwe gị ịbịakwana na-ajụtọzi m ọnụ maka ịnọ n'ime WhatsApp group emechi ikpọ fon bịa igwe anyị abịa ka ezikene mbọsị a ga-eje rali ahụ ka ezikene maka uniform ahụ kedu ka esi egi kọlọ one kedu ka esi eme ịnọkwa n'ime WhatsApp group na anyị na-ajụzi mụnwa bụ mama Biafra mụnwa bụ isi na-ebu ogidi ị chọrọ ihe ime ị chọrọ itinye aka n'ụkwụ itichepụ aka n'ụkwụ ị na-eme nnọọ nke ka gị mkpa nya uche gị adịrị ya ọnwụ ihe ka gị mkpa ị na-eme karịa ọnwụ na-anwụ n'obodo gị ị na-eme imelide ịnọ na WhatsApp group ị mara nke na-aga nwaanyị na iwepụrụ onwe gị n'ime WhatsApp group ahụ amanye ịnọ n'ime WhatsApp group ị dị redundant ị dị nnọọ stagnant dị ka mmiri dọ na-eju ịnọlụ n'ebe ahụ ịnọlụ nnọọ mmadụ dị ka mmadụ akọ afọsụ godi gị tinye gị iwepụ onwe gị dana ịnọ nnọọ dịka mmadụ nọ ma mmadụ akọ ịnọkwa na WhatsApp group ị na-ajụ m ụmụ nwaanyị ịtọ na-eme ihe ahụ ụmụ nwaanyị ịtọ mma na-emekwa ihe a and fa bechere bịa that mega rally nke ọzọ ajụọ m si m kedu ụzọ ọ nọkwa na WhatsApp group o meche nwere ụzọ send elie postcode ma ihe niile nsi ọbụla ọ chọọ ya bịa ka anyị pụta ka mụ na ya soluga o mechezie kpọbazie m si m na m epik rekọd for that ọma njezi na nna agbachizie nkịtị mana iji adreesị o nwere onye bịala obodo oyibo enyela adreesị ọ ghara ifind m wenye ịbịa bogide m n'ọmụme agwakwa gị gaa kpọna m afa ọ bụrụ ọmụme gị ị chọrọ ịga ịbụ onye ngana ịbụ onye na-ekwu okwu so n'ọrụ oluzie na omume imịa mana ị na-ekwu awalida ị na-asị awalida ị na-ebe akwa si na ịchọ ka ọ pụta oluo na-akpọ onye ọbụla ị ga-apụtakwa imelide isi m nwunye gị adreesị nye gị ịnọkwa na WhatsApp group ọ bụkwa na ị nọrọ nke ọzọ mechie chọba uniform ka emechego rally ka ezikere ka esi ga-eme wee nweta uniform ọ nọkwa ebe ahụ ịbụrụ nnọọ ọ bụrụ na ị nọ na grupu o nwere ihe ị na-akọntribu anyị agbụpụ gị ka ijuru oyi dịrị ọkụ agbụpụ gị ebe ahụ maka ịbara uru ịdị ka mmadụ dị ma mmadụ akọ ifele megbuo gị di ya ma ọ bụrụ na o nwere effort ime ịbịa anya bụ rally beluso m ime effort mana o nwere isi mana ọ bụrụ na o nwere nnụ ịnọbe gị tụgo ọkpa dọlụ ka dorati na-asị onye nye kene m efele amaka nye m ngaji ịtụgo ọkpa ị na-atụgọgharị mana emechi bịa na-ekwute ọnụ unu buru ibu na this United Kingdom mana unu apụtara ifele mee unu na ndị si ebetela aka gbot flight road ya na họteelụ bịara ijikwa na ọnụ iji elidi na-ede wee kwukwete maka awalida nkịta alachapụghị anya nonsens ka ihe na-emeju unu onwe onye amanyela amanye onye afụrụ ụkwụ ya ka ama onwe ndị achọrọ ịmadị fajetiri aka amara maka ndị ahụ onye ụkọchukwu fụrụ unu ụka ka ọ na-agwa okwu unu bịala nso unu emenwu ozi agakatakata am ya back front back left and center aga iru aga 1 step imia aga 2 step imia aga 3 step imia ya ka m na-ekwu ịchọ ịbụ ọyị m mana ị chọrọ ime ihe Biafra fine and good maka ọ bụrụ onye ọbụla chọọ ime ada amanye ọ bụrụ onye ọbụla na ka a na-amanye ya ji ebulu soja ọ
ndị American soldier ma ndị ọzọ ọ bụrụ ndị America niile na-aba amị mana o nwee ndị na-esili fa nri nwee ndị na-akụ aka nwee ndị na-sponsor fa jee mebe nke ọ bụrụ nsi nri ma ịkụ aka ije kụba ọ bụrụ ịbata ile akwa amị ịbịazi asị forward march imia ịrapụrụ ndị ọzọ imia ikwesịrị ịpụta ịbụ nwaanyị Igbo nọrụ na United Kingdom ịnụ ya belụsọ ma ịnụrụ ya ọ bụrụ na ị nụrụ ya anụ na ntị wee solu na WhatsApp group ahụ ị bịara nya bụ ịbụ nnọọ adịgboroja ịbụ nnọọ egbuligbo ọnụ ịbụ nnọọ nya solu ma sirie nne ịbụ nnọọ mmadụ dị ma mmadụ akọ ọ ihe ịbụ pretender do the worst na-egbuligbo ọnụ ka ị na-asị awalida na-egbuligbo ọnụ ka ị na-ebe akwa ndị niile a na-egbusisi eji ekita na-akwa Ibom na-akụgbuche boys na-akụgbu fasi na fa na-achụ Fulani na-atagbuchi ihe na-emebichiche ihe niile akọ n'ubi ndị amị ndị Naijiria ju na East na-agbagbuche onye ọbụla ịnọkwa ebe dị mma ihe apụta ọ bụkwanị na iso na ụmụ nwaanyị ahụ na-eme rally n'obodo Biafra ka ihe ike emezi ụmụ nwaanyị ejeche nga maka Biafra fa nọ ebe ahụ were aka na-aghọ mgbọ ọ bụrụ na iso one of them ka ihe ike emezi ihe nna-achọ ịgwa gị bụ na sọsịa ka m chọọ ngwa gị kịta ọ bụrụ na ị nọ na this United Kingdom bụrụ nwaanyị iweenụ na enwe mega rally for free Maazị Nnamdi Kanu imegheliri arụ imekiri any effort ịbụ adịgboroja ịbụ fake and pretense person iwe solu na-akpụ ya awalida na-ebe akwa isi na ịchọ ka efuru inye mana ifugo ihe ga-fastin ya maka ọ bụrụ na ụmụ nwaanyị Igbo niile ju kpụlokọta ebe niile nya afụrụ ụzọ afụrụ ezi afụrụ ụzọ anyị asị ọgịnị na-eme iwe mịa imicha ịbịa na-enye nsogbu na-eme yawu anọ na bed gị na-akpali Nigerian gọọmenti ngwanị ka emezi obele action ọ bụkwa na ị nọ na danger maka ụfọdụ si na fa na-ezo ezo maka fa bụ ihe nwa ma ọ bụ eme ịlụ ofe aka ma ọ bụ eme eje gbagbuchebe ndị befa ọ gị bụ ndị bụ unu onye a na-ejide bụ onye mere ihe ọ bụrụ onye ejidere ihe and the rule of rally ma ọ bụ protest ebuo ibu si anyị merie onwere onye a na-ejidezi ndị na-apụta only single themselves out na bulu nnọọ mee onwe first scapegoat na-ekwu okwu achọkwa akpụrụ onye ahụ mfe mana once na anọ na rally jikọọ obi ọnụ juo ebe ahụ onwere onye a na-ejidezi onwere onye ama a na-ejide onwere rule ebu na abịa na rally ịbịa kwubie okwu na igwe okwu ịna ọ bụrụ asịrị anyị gị pụtazie bịa kwubie sọ gị maka na ịbịa kwubezie nye sọ gị ejide sọ gị sọsọ gị ejebu n'ebie mana ọ bụrụ na abịa na rally eju nnọọ a na-ekwu okwu tugeda si na anyị kwulie ekwuchi enye na anyị kwulie onwere onye a na-ejide nya bụ meghele ụzọ gị baa ma ọ bụrụ na ị chọrọ fight for Biafra jos iduna na-ajụ ajụjụ enwere isi na ọdụdụ onye bụ na a na-abụ anọkata onye na-agbasi mbọ ike na-achọ ka emuvuo forward maka majority of us na-adị redundant na-adị stagnant ifuzi onye na-agbasi mbọ ike na-asị move let's go forward march itam ọnya si na ọ na-elite ihe na ọ monetize Facebook ya na Facebook na YouTube na-akwụ ya ụgwọ na nke na-eme na ọ na-eli ego na ọ bụ agent to nke na ọ bụ agent ọnya enotice imie na ebe ndị be anyị nọ maka o nwere nwaanyị bụ ịgwa m ya wee takụlụ ọnya bọsị na-eme video na that women rally ọ sị na na-eme business nsi asharap mgbe eje kpe enye na women rally ahụ kpechechi enye fa wee bụ onye ọnụ wee si anya mechipụ ọnụ kedu nke bụ na na-eme video isi na na-eme business ke maka ndị na-eje ewecheli video ndị IPOB fa nọkwa na United Kingdom everyday fa nọ na bed fa na-achọ video ndị IPOB ime imechere video tụpụta fara download onye welie gaba na YouTube fa luo na YouTube fa upload onye n'ọlụ n'akụkụ
na comment si na fa bo ada Biafra ai ama ada Biafra ona report mi ifunu rie na meeting ifunu rie na rally ono kwa na United Kingdom ebe di mma rally obugodi ni so na IPOB nu rally puta solu we kwado we me gidigidi bu ugweze mana imamfu ndị ahụ o ya no bie upload isetere video tu onya na ya wall ma obu na Facebook o download lu e gaba na YouTube olu na YouTube ona report na si o mu bo ada Biafra subscribe obuziala mu bu regular IPOB member regular one nya ka na-eme video ofu nwanya we bia nsi na na-eme business na IPOB anwa ngwa unu ego ntitego nya onwere onye ga-akwụ umi and since nji mebe video na Facebook all my hobby and passion onwere ego nwete na Facebook ma obu na YouTube alụmanu unu ka unu ejiri eje na YouTube a subscribe maka na Facebook meli almost impossible na n'ima nwete ihe na ihe niile na report mana YouTube meli odu simple mi nwete asi no ebe 1000 mana alụmanu unu ekwere unu je na subscribe ebe ahụ mana onye soro na IPOB ga-apụta si unu abụ ma ada Biafra ka unu ga-eje na subscribe oluo 1 million ọnọlụbie njetacha afụfụ seche video jecha IPOB tụcha ego meche nke a meche ma donation niile dị anyị mbịazịa ebu okwu m n'uche ka nwetebe ego nwetagodi ego ọ ya anakwa na IPOB ahụ ọ bụziala mụnwa bụ ada Biafra na-eji ka alụla na-ekwere unu jee na subscribe na YouTube mana ndị ahụ na-anọ na bed fa na atụpụtara na video mmadụ jee na rally je video te ndị niile na-eji akwụ ụgwọ welie jebe na YouTube si ọmụbụ ada Biafra ọnọla ebe why not ịbịa selie ebe ahụ sechelie mee rally na onye bụ regular member onya ka unu kwesịrị ije na subscribe asekwa m na subscribe ran ndị nke abụrụ regular member unu jekwuo meelifa mana onye bụ regular member ka unu kwesịrị ije mana unu ada eje alụlụ ana nsi ga alụlụ ana ị na-echiche m anya one ndị si na na-eme business na mbụ onye agụ ka nsi bụrụ onye agụ nwanya wele onu ya kwupụtie wee pịa anya apịa ịmaga ọnụ eji ada ejebe ọnụ agbala aka pịa anya right there pịachacha anya right there ngụsịsịalịa ihe mme na IPOB si anyị ga-eme nwunye anyị so wee mgbe agwaliri ibe onye isi ha si na a ga-egoteli moto anyị so tụọ ego onye isi ka eso m na volunteer na rent hall only me kpọta ụmụaka na-akụzi ife Biafra history and Biafra song mụnwa bụ ihe volunteer na-eme anara m ego anara akwụ m ụgwọ na-eme before pandemic abịa ụmụaka gbasaa mgbe anyị nọ na Holland sọsọ mbụ nwaanyị na-eje IPOB na-esili family kwa ọnwa ụmụ nwoke wee motivate efe entice yafa mụnwa bụ onye merie zone anyị with help of zonal coordinator so mụ na grandma melide meeting kịta meeting ejugo ebe niile ejugo ebe ahụ mụnwa bịala ofu je merie zone ma ndị na ochie nọ na-agagharị nwaanya wee tachacha akụ tilide akụ tachacha bulu mmiri nwụọ wee sị m na m bịa mme business nkịta lachakwa agha anya ebe ahụ nkịta lachapụ gị anya a sị m ekwuzine ndị ụmụ nwaanyị si m ekwuzine mana ka mmechigodi ọnụ maka na iwe wekete m nkwuo mana ka m ghara ikwuzi ndị ụmụ nwaanyị Igbo nọ na United Kingdom nụcha rally ahụ fa pụtara ka m bịagodi igwe okwu nke unu na-abịa leta unu na-awa anya okelekwu gbakwalụ na ọgwụ unu nwụọ na arụ adịrị unu chacha ịnọkata iche na nnọkata onwe na nna achọghị anakwụ m achọghị oyi juru ebe niile ma nke ndị ajọ mmadụ ma nke ndị bụ ezigbo mmadụ onwe dị ihe mmadụ ga-emenwu n'ọnọ ka a na-emekọlite nwanne ọdụrọ m ka onwe ihe mmadụ ga-emenwuzi ihu ọdụrọ m ka onwe
maka emechiche me insurance niile ma nke life ma death menye my family ayara ataf kedu unu jiga na akwuto ọnụ onye gbaba mbọ unu tam wi ofi no si gaba na azu mebe redundant onye si ka move forward unu tam wi ya na ọ na-elitekwa ihe mgbe ọ na-alụ ọlụ eme ihe ni unu na-abịa bụrụ ọbịa otulugo onye jide unu na-eme onye kpuchie si kwuchie unu ụzọ unu emekwana onye na-eme onye bịa na-eme video mgbe mbido video unu ya since 2003 ọmaka na made eme steady no abụ m onye na-emove slow steady ka m na-emove ma ọkwa nọgide ụfọdụ adachapụchago onwe ndị na-abụ ememe fa chọọ ihe bịa ọ bụrụ na fa furu ihe ahụ fa anụ bọọgụ ọ bụrụ na mmegbu a na-emegbu nwanne fa ka fa ji bịa ụfọdụ nwere ihe ha chọ bịa o nwere ihe dị iche iche ụfọdụ chọrọ bịa fa bịazie chọọ ọnya asịsa mba fa ebido ọgụ n'ọnya ifuru karamondo ọka nọkwa kwụsie ike asịsị kwụsị asịsị gaba ụfọdụ na nna abịa mee wolo chọọ ihe a na-achọ ka achọta ya ka achọ onye were aghụghọ bata asịzi afa mba ọ bụrụ ka esi eme fe ebido ọgụ unu adịzina na maka na unu nụrụ ihe mmadụ na-eme ihe mmadụ na-eme nke a ma ọ bụ ebodo mmadụ ihe onwe ma ọ bụ chebe ihe mmadụ na-eme ọdịeme ichetazieli nchi alụ tabani ọ na-enweta n'ego na ọ na-eme vidio ansị ụwa otu ọsi unu emena ọ na-eje na gọọmenti ego ma ndị ilo unu ama nkwado nwunye ma ọ bụdị na ọ na-enweta ego unu chọọ ka ọ taba aja unu chọọ ka nwanne unu taba aja onye unu chọrọ unu na-adụ stinji mmụọ na mmadụ onye na-apụta eme vidio o nwetebe n'ego ya nwetebe ọ bụrụ ya bụ na ọ bụ sabotua ihe bụ sabotua bụ ije na ba ndị ile ego maọbụ ị na-eme vidio nọkata ego bịabala gị ibubu okwe n'uche maka mmanwe amakwuo dị na onwe ihe a na-enweta na Facebook na-emie ma YouTube ọrụ unu kọrọ m na a na-enweta nsịsị ahụ gwa subscribe unu mịa alụlụ anyị na-emie na obi ọcha m na passion onye bụ number 1 celebrity Prince Chuks ọ bụ number 1 celebrity so chọọ ya mana Facebook que me